Igbo na-asalachi otu aka m si na-anabata mmadụ niile n'oge OREJIELA nke taa. Igbo na-ekwu okwu si na ụka akparakpa naanị isi ga-eji ekwu ya. Ka anyị malite n'egbugo oge ọbụla. Anyị ga-esite na steeti Delta malite nke taa. Na steeti Delta, otu nwata nwoke ekwere nkwa inye ya 1,000 naira abụọ, ya bụ 200,000 naira. Ya bụrụ na ọ tụta ya bụrụ na ọ tụrụ hala otu nwata, kwa nwata ọbụla ọ tụrụ enye ya 200,000 naira. Aka akparala ya ugbu a na steeti Delta. Aha nwata nwoke a bụ Igbunu Blessing. Igbunu Blessing jiri ọnụ ya kọwa na onye dị nyere ya na ụdịrị ọrụ arụrụ ala bụ aha nwoke a bụ Geoffrey. N'ọnya ma dịrị ya sị ya bụrụ na ịtụtaghala otu nwata enye gị 200,000 naira, 1,000 naira abụọ kwa otu nwata ọbụla i butere anyị. Mana aka gbara ya oge ọ gbubatara n'obodo a na-akpọ Orere na steeti Delta, bụkwanụ ebe ọ nọ nnọọ ka ọ nọ na-atụzi atụmatụ kwa ozuru otu nwata. Mana ụmụ okorobịa ndị nọ n'obodo ahụ bịara hụchapụta ya, jidezie ya bụ ebe ọ nọ jiri ọnụ ya kọwasị ọwụ ihe m bịara ya rọ. Ekwesị akpọ ọkụ today taa. Ha gị na-ajụ onwe gị sị anyị jedo ole n'ala gị? Otu ndị mmadụ si na-achụso ya ịkpata ego ọkụ, onye ọbụla na-achọ ya ọkụ. Anụrụ na-asị na na-achọ ụmụaka na ịga nọ n'ụlọ ọrụ ndị uwe ojii, ọtụtụ ụlọ ọrụ ndị uwe ojii, ị ga-achọpụta ọtụtụ ụmụaka ka a na-achọ missing children. Biko nne na nna, biko unu kpachapụ anya. Ndị obodo ọbụla biko gbaa mbọ hụ na unu ga-amụapụta ndị ọrụ nchekwa ka onye ọbụla hụ na a ga-echekwa gburugburu ogige ọnọ. Ọ dị mma. Geoffrey eriela na mbọmbọ n'ihi na ọnụ ya nwa onye dị nyere Igbunu Blessing ka ọ gaa zute nwata, mana o riela mbọmbọ. Mana ebe ọbụla ị na-agba ọsọ na-aga Geoffrey, a ga-ejiderịrị gị nụla. Ka m wepụtagonụ AK-47 m, a ga-ejidere ngwa Blessing nara ya n'ụkwụ gị. AK-47 n'ụkwụ ya, a ga-ejide ya. A ga-ejiderịrị gị. Ọtụtụ ihe na-eme. Gị nwakwanụ Blessing Igbunu etinye gị si gị gaa were aka manye nọ na mmiri ọkụ gị ga-amanye banana brain. Mana ejidela gị ugbu a. Ọtụtụ ụbọchị ndị ọzọ bụ nnọọ maka onye ori, mana otu ụbọchị bụ maka onye nwe ụlọ. Ejidela gị ngwa. Blessing agaghị m apịa gị ụtarị. Ihe m ga-apịa gị wụ USB cable. Ọhịa m ga-apịa gị n'ihi na izuzugbuola onwe gị. USB cable ka m ga-apịa gị. USB cable. Ngwa deziere m azụ gị, n'agbanyeghị na ejidela gị. Deziere m azụ gị. Dezie. Mechie ọnụ gị ebe a. Taa mechie ọnụ. Ị na-ezi Jizọs. Ime onye Jizọs ọ bụ. God have mercy upon us. Ọ dị mma. Site na nke ahụ mere na steeti Delta ka anyị na-akọba ugbu a na nke mere na steeti Edo. Na steeti Edo, otu onye prọfet ịma na abịa hụ ndị prọfet nke adịgboroja, ti ahụ agaghị anọzi ya wụ prọfet. Ọbịa na onye nke asọ prọfet, mana ewepụla m ti ahụ n'ihi na ọ bụ prọfet arụrụ ala. Onye prọfet onye amụma prọfet Benson Nosakere ka ndị uwe ojii nwụchiri ugbu a n'ihi ebubo iji ụzọ gburugburu gwuocha ndụ ndị na-abịa n'ụlọ ụka ya egwuo ha cha ndụ. Ọ na-eji ụzọ gburugburu ọbịa ya ebuo amụma na-abụghị eziokwu, werezi ụzọ ahụ gwuo ha cha ndụ. A nwụchiri ya dịka otu onye n'ime ndị na-ekpe n'ụlọ ụka ahụ ya bụ Maazị Osamudiamen Thompson bịara gaa mee mkpesa ahụ. Kpesara nnọọ onye kọmishọna ndị uwe ojii na steeti Edo, kpesara ya sị ya biko onye kọmishọna nyerekwa m aka na ejila ụzọ aghụghọ ghọrịa m ma duhie m, nara m ụgbọala m. Na agara m n'ụlọ ụka dịka ndị ọzọ na-agakwa n'ụlọ ụka na nso nso a
oge m rutere n'ụlọ ụka bụ ụlọ ụka na-akpọ Power Grand Chapel Incorporated. Ị na-ahụ aha Power Grand Chapel Incorporated. Ọwa ahụ ụlọ ụka. Ọsọ oge batara n'ụlọ ụka ahụ na nọmba 3 Ụwa Street off 2nd East Circular Road nke dị na Benin City. Oge ọgwụ batara ozugbo onye amụma na-ahụ ya. Onye amụma elepụ anya ahụ ya ka ọ na-abịa onye amụma. Sekeri mama. Sekeri bara baba. Shekanda riekanda oghere ma oghere. Ọ dị egwu, ihe ọchọ na-atọ ọchị ụfọdụ mgbe. Mgbe ahụ ka onye amụma bịara lee ya anya sị, ewu, ana m ahụ vision. Ana m ahụ nwere m na-ahụ. Bro Thompson, lekwa nnọọ. Ihe mberede okporo ụzọ na-abịa n'ụzọ, ọ ga-adị egwu. Ị ga-ezute ihe mberede okporo ụzọ. Ị ga-ezute ihu ụgbọala Lexus EX350 anyị ji bịa ụlọ ụka. Ọ n'ime ụgbọala Lexus a ị ga-ezute ihe mberede ahụ. Mana Chineke na-ewepụ ya. Onye ọbụla sị eme. Chineke na-ewepụ ya. Praise the Lord. Hallelujah. Naanị ụzọ Chineke ga-esi kagbuo ihe mberede okporo ụzọ bụ ya bụrụ na ị were ha ala Lexus EX350 a sow seed. Iso ha ala seed, nyefee ya n'aka Chineke. Ihe mberede okporo ụzọ will be cancelled. Shekeri mama. Hey! Thompson, onye erigwanụ Samudiemen Thompson, ewere n'ụgbọala SUV, ọ chọghị na ịnwụ, were ụgbọala ahụ ga-anyefe onye amụma Prophet Benson n'Ọsakere, were ụgbọala SUV anye ya. Ma lawa ọsọ nọsịkwa ewela n'ụgbọ asị sow seed ka enwe ike kagbuo ihe mberede okporo ụzọ. O soro seed anakwa ekwe germinate. Ịma ọ nwere ihe nwụ na mmadụ esoro seed gị ji onye ụka seed ahụ ịkụ ọka oto gị ghọtara gị ga-ahụ ọka mgbọchie ya echi. Mana o soro seed n'ọnọzikwa na-ele anya lekwa onye prọfet a elele ụgbọala SUV a o tere ya gold color ọlaedo. Ọhịa o tere ha agba ọlaedo na onye prọfet a etegharịzie ya wụzie black. Urezie na-agbakwa otu ụgbọala ọsị na ọ ga-ezute ihe mberede okporo ụzọ n'ime ụgbọala. Ya bụ na onye prọfet a ọ nọ n'ụgbọala ọ ga-ezute ihe mberede okporo ụzọ, mana ya bụ Thompson nọrọ n'ụgbọala SUV ya atọ ịma aha ya Thompson. God have mercy upon us. Mgbe ahụ ka ọ bịara gafe mkpesa ahụ, ndị uwe ojii bịara nwụchizie onye prọfe ya nwụchie ya. Anwụchiri ya n'abalị 3 nke ọnwa Mee afọ a. Ya ejiri ọnụ akọwasị ihe mere. Ọnụ na-ekwuru ndị uwe ojii na steeti Edo bụ SP Bello Contons kọwara aka dịka nke mere eme ma kọwaa na a ga-akpọpụ onye amụma ebe a nọ. A ga-akpọpụ ya n'ụlọ ikpe n'oge na-adịghị anya. Ọ dị mma, dịka anyị na-ekwu okwu a, ihe niile a ji na-ekwu okwu abụghị naanị ka ịchị ọchị maọbụ ka ịnụ n'otu ihe ọjọọ mere. Ọ bụ ka ịmụta ihe asaa n'anya. Ma ihe kwana asaa n'anya ozughị gị ihe 10. Mụta ihe. Oge mmadụ bịa Samudiemen Thompson eriri gị eri. Mmadụ sị gị na ị ga-ezute ihe mberede okporo ụzọ, ị ga-eji ụgbọala zute ihe mberede okporo ụzọ. Izi n'obodo ebe a ka o kpee ekpere kagbuo ihe mberede okporo ụzọ ahụ. Kagbuo ya bụrụgo na gị nwere maazị ka ị ga-esi ekpe ekpere ga-esi na ya nyere gị aka kagbuo ihe mberede okporo ụzọ gị nọrọ ya eriri gị eri.
aka ndị village abago n'ife a. Aka ndị village abago ya. Ha, ọ dị mma onye ọbụla kpachapụ anya maka ndị amụma ụgha. Onye amụma ngwa sapụrụ ala. Tokwala no mo. Kedu wawo? Brother biko. Nke mere brother come to Kam ọ dị mma mgbe ndị uwe ojii hapụgonụrụ gị ị ga-akwụgo n'ụgwọ ihe i mere ị na-ebu amụma na-abụghị eziokwu. Gị nwa bụ Thompson Osamudiame eriri gị eri deziere m isi gị. N'isi m ka. Mba, n'isi nke m. O nwego ihe ọzọ mgbe m na-apịala gị ha n'isi ị ga-aghọta onwe gị. Isi gị arị fọmat ya dezie isi gị ngwa nara ya. Isi gị ga-adịla correct ugbu a. Ọ dị mma onye ọma site na nke ahụ mere na steeti Edo ka anyị na-akụ ugbu a na nke mere na steeti Sokoto. Na steeti Sokoto ndị omekome egbe ndị a na-akpọ bandit. Ndị nke bandit ahụ ka a kọwara ugbu a na ha egbuola mmadụ 7 n'obodo a na-akpọ Takakume n'okpuru ọchịchị kansụl Goroye na steeti Sokoto. Oge ha wakporo obodo ahụ na-akpọ Takakume ha wakporo ya n'isi ụtụtụ Sọnde a gafere agafe ya bụ abalị 8 nke ọnwa Mee ka ha wakporo obodo ahụ n'isi ụtụtụ. Ha bụ ụzọ gbuo otu onye tụrụzie mmadụ 6 ndị ọzọ na-agbapụ bụkwa n'oge ndị ọrụ nchekwa vigilante obodo ahụ chụsoro ha gbagbuo otu onye n'ime ha. N'ihi iwe na ọnụma na agbagburu otu onye n'ime ha ha elezie mmadụ 6 ndị ọzọ ha tụrụ atụrụ gbuo ha ha nwụọpee bupụtaziri ndị obodo ahụ ozu ha. The bloods we are sharing, there is God. There is God. There is God. There is God. Exactly. Ha, ọ dị egwu. Chineke lee mmadụ ikere n'oyiyi gị. Ụfọdụ ndị na-akpa agwa na-egosi na ọgwụ mmadụ niile yiri ege Chineke, ọgwụ mmadụ niile yiri ege. Ikegono mmadụ n'oyiyi gị ọgwụ mmadụ niile yiri ege. Ọ dị egwu. Onye isi oche ọchịchị kansụl Goroye aha onye isi oche a bụ Abdulwahab Goroyo kọwara akụkọ a dịka nke mere eme ma kọwaa n'oge a bịara nyochazie ozu onye bandit ahụ ndị ọrụ nchekwa vigilante gbagburu abịa chọpụta na ọ bụ otu onye Fulani biri n'obodo ha n'oge gara aga ya na nne na nna ya biri n'obodo ahụ n'oge gara aga tupu ha si ebe a pụọ na ọ ya dukwara ndị omekome a bịa ije. Chineke nyere ala anyị aka n'ihi na ọ dị nnọọ kwa ụbọchị ịkwafe ọbara enwezi ịma mgbe ụdịrị ha malitere ọ na-awụ asị na otu onye nwụrụ onye ọbụla na-ebe aka ugbu azi 7 50 100 ọ dịzi nnọọ ka ọ bụ Chineke nyere obodo aka. Ọ dị mma ndị bandita I bandit in the name of Jesus. My question is, which way Nigeria? Ebe unu sokwa nna ga-akwụsị n'agbanyeghị unu agbara ọsọ a ga-ejiderịrị unu ka m gbapụta AK-47 a ga-ejiderịrị unu AK-47 n'ụkwụ ha a ga-ejiderịrị unu. Ọ dị mma site na nke ahụ mere na steeti Sokoto ka anyị na-akụgbu ugbu a n'akụkọ ọzọ mere na nso nso a. Otu onye na-achụ nta ogwu ruru ndị mmadụ aha ya bụ Kola Edokpayi onye a maara ama nke ọma anọrọla na nso nso a too enyi ya nwoke too ya sị ya na ọ bụ dike ọ bụ dimkpa ọ bụ odogwu n'ihi na ọ lụrụ nwaanyị nke abụọ n'abalị 8 nke ọnwa Mee afọ ya bụ Sọnde gara aga ka
ọ dụrụ nwaanyị nke abụọ ya eto ya na ọ bụ odogwu ịbụ dike n'ihi na ịlụọla nwaanyị nke abụọ ịbụ odogwu. You get it. If you don't get it, forget about it. Dimkpa dịka Akụla Edegbaji si kwuo, ọ kọwara na enyi ya nwoke a tupu ọ lụọ nwaanyị nke abụọ na o bu ụzọ natakwa kọrọ nwaanyị nke mbụ ya. Nwaanyị nke mbụ ya sị go ahead, gaa n'ihu. Ịma mgbe nwaanyị na-asị gị gaa n'ihu na-achị ọchị gaa n'ihu. Mana ka m hapụgo n'ebe ahụ, ịghọtala. Ma ọ kọwara sị na dịka ha na-achụso ha na-adọlị na-alụ agha ịhụ na a ga-eme ka nwoke na-alụ nwaanyị karịa otu, ka ọ bụrụzie ihe iwu kwadoro na a na-achụso ya n'oge na-adịghị anya, na ihe ahụ ga-abụrụ iwu n'ala anyị, na iwu ala anyị ga-akwagidezi ụmụ nwoke ịlụ nwaanyị karịrị otu. Na ọhịa ha na-achụso dịka ya nwa na-achụso nta ugwu ruru ndị mmadụ, na ya nwa so na ndị na-achụso nta ugwu ahụ nke ruru nwoke ịlụzi nwaanyị karịrị otu. Ọhịa ha achọghị ugbu a, n'oge na-adịghị anya na ọ ga-abịa na mmezu. Ọsọ ndụ ọdịrọ possible. Hapụ, ọ ga-adịcha mma. Ọ dị. O jiri ohere ahụ katọọ ndị ọcha. Ndị ọcha bịara nnọọ na mpaghara Afrịka mebiere anyị ọtụtụ ihe. Na ndị ọcha mebiri anyị ọtụtụ ihe, si anyị na nwoke kwesịrị ịlụ otu nwaanyị. Ahapụzie ihe a na-eme n'oge gara aga n'ịbịa nnọọ na mpaghara Afrịka, ịbịa nnọọ n'ala Naịjirịa, ihe ụmụ nwoke na-alụ, ha na-alụ ọtụtụ ụmụ nwaanyị, alụ nke mbụ, alụ nke abụọ, alụ nke atọ, amụsọ ụmụaka ebe niile. Mana ugbu a ọzọ n'ihi na ndị ọcha bịara asị otu nwoke otu nwaanyị, na ndị ọcha mebiri ihe niile, na ndị ọcha emebirila anyị ala, na ha mebiri anyị ala ya werezie lesbianism. Kwe ma ihe lesbianism, nwaanyị iji keke ya kwabara na keke nwaanyị ibe ya. Ịghọtara? Na ha kwụsịrị ebe ha eburukwa homosexualism, nke bụ nwoke iji hama jip ya shi n'azụ ụka nwoke ibe ya, ha bara ya hama jip. So, Papa, because you want to marry a new wife, that's why you want to finish up with Michael West dictionary. N'ọhịa ndị ọcha bịara napụ anyị nke a na-akpọ poligami, nwoke elufe otu lụọ nwaanyị karịrị otu. Si anyị na anyị lụwazi otu, barazi werezi aghụghọ nyezi anyị lesbianism na homosexualism. Ọ dị egwu, ọ dị mma. Akụla Edegbaji Igbo na-ekwu okwu sị na uche onye adịghị ya njọ, ọ bụ uche nke gị. Mana Akụla Edegbaji chefuru na oge a malitere oge ndị mgbe gboo na bụ alụ nwaanyị karịrị otu, elufe, lụọ abụọ, lụọ atọ, mụjuo ụmụ. N'ọbụ oge ahụ ala jupụtara ebe niile, ala dị ọtụtụ. A na-achọ ka a ga-esi kọọ ugbo n'ihi na ala dị ọtụtụ. Nwoke lụọ nke mbụ, ọmụọ oke ha ala si ha kọwanụ, ọmụọ nke abụọ mụjuo oke ha ala si ha kọwanụ ugbo. Ọwụzụ ugbu a na-achọta ala elu, ị ga-ahụ otu ala a ka na-azọ ya kemgbe a ga-azọbido otu ala. Onye nke amụ ụmụ ya agakwa n'ihu azọ ala, ụmụ nke ya agakwa ụmụ aga na-azọ otu ala. A na-achọta ala achọ, nke ọ ga-abụ na nwoke ga-anọsi n'ụlọ ga nwaanyị amụju ụmụ ebe niile. Nke ahụ abụrụ otu. Kedụkwanụ maka otu ịma na ndị mmadụ amaghị na ụmụ nwaanyị siri ike. Ị na-ele m nsị ụnụ siri ike, ụmụ nwaanyị ụnụ siri ike. Otu nwaanyị onye butere anyị nsogbu anyị nọ n'ụwa ugbu a. Ọ gara taa apụ, a sịkwa na ọ tara ụzọ. You get it. If you don't get it, forget about it. Maọbụ na ọ gara taa aka ilu, apụlụ ka ọ taa, ekwensu ya na ekwensu anọ na-akọrị ya na-ata apụ. Ya fọzie mgbe ị bịara lụọ ha abụọ. Chọị!
ifuole ịmaghị na nwaanyị nyere nne nya nna nwaanyị nye ahụ nọ na nwaanyị bụ enye nwaanyị nyere nne nya nna asị di ya na ya diwe ọnụ kọrọ na gị bịakazi obi gaa lezi abụọ chọwa atọ chọwa anọ ị chọrọ ka onye gị chọrọ ka ha n'igbuo oge ụzọ otu ha gaa n'igbuo gị n'igbuo oge ha wọrọ gị heavy duty ọ dị egwu kola edokpa anyị nke a bụ uche obi gị mana ihe i kwuru adabaghị adaba nyekwe m nye m ọdaba adaba ngwa dezere m ntị gị were aka gị hichaa ntị gị ụta mee ya ụta ka m nye gị ihe a na-akpọ aka ntị Bianca. It was at this moment that he knew he fucked up. Dezere m ntị hichaa ma ya. Now they never leave you. They have a life to be. Ya dezie ntị ngwa narịa. Ewo. Aka ntị Bianca ga-enye aka reformat ya. Ndị chọọchị anyị mmadụ bi nwaanyị ọzọ. Ọ dị m onye ọmụka bụ n'oge OREJIELA ka mụ na gị ji na-anọrị nke taa. Biko nyere m aka kesaa onyonyo a ugbu a. Akụkọ ndị ọzọ ka m ga-ewetara gị ya bụrụ na m lọghachi. Biko apụkwala. I like it. Nwanne m erie gị erichala gị o. Ọ dịkwanụ mma na mmadụ ga-eji aka ya na-asa onwe ya ahụ ncha abanye ya n'anya. N'obi juju be that Swift Sea Properties and Travel Consultancy nke nọ na nọmba 9 Egbu Road First Floor na Lowere bụ nnọọ ụlọ ọrụ mara nke ha riri n'okwu ịzụpụtara gị ala ịzụpụtara gị ụlọ maọbụ inyere gị aka repụ ala gị maọbụ ụlọ gị. Ọ gwụbeghị ha na-enyere ndị mmadụ aka ịhazi akwụkwọ ikikere njem visa ma nyerekwa ha aka ịgbatara onye njem tiketi ụgbọelu n'oge njem ya. You see it, Swift Sea Properties and Travel Consultancy adịla registered o ma kwụrụ chem ịhụ na ihe niile na-achọ n'uko elu kamgbe ị ga-achọtazi ya n'uko ala. Anyị nọ na nọmba 9 Egbu Road First Floor na Lowere Steeti Imo maọbụ ga bịa anyị n'igwe maka ụlọ nakwa ala ahụ ị chọrọ irepụ maọbụ ndị nke ị chọrọ ịzụpụta n'akara ekwentị a 08068884952 ọzọkwa 08068884952. Swift Sea Properties and Travel Consultancy chai ụlọ ọrụ nke ị pụrụ ịtụkwasị obi n'oge niile. Nnọọ ka anyị gaa n'ihu n'akụkọ ndị fọdụrụnụ. Site n'akụkọ nke onye ahụ sị ka alụọ amalitela ụmụ nwaanyị karịrị otu ka anyị na-akụ ugbu a na nke mere na mba Amerịka. Na mba Amerịka ka ndị uwe ojii nwụchiela otu nwata nwoke gbara naanị afọ 14, 14 years old. Nwata nwoke a jiri ike were hama jeep ya kwabara cousin ya gbara afọ 10 na keke. Nna jụ onwe m sị nwatakịrị gbara afọ 14, 14 years o kwesịrị iji hama jeep ya arụ ọrụ? Hama jeep o kwesịrị inwe taya? Mana o jiri ike. O bụ ụzọ dịka mgbe ndị uwe ojii nwụchiri o ji ọnụ ya akọwa bụ aha nwata nwoke a bụ Carson Peters Berger jiri kpọrọ cousin ya bịara ileta ha ụbọchị ahụ. Cousin ya si na nke nna mpa ya bụ ileta ha ụbọchị ahụ. Dịka ọ bịara ileta ha, ọ kpọrọ ya n'ụgbọala ka ha nyarịtụ. O ruo ebe otu oke ọhịa ịma na otu ọhịa ndị ọcha na-esi adị osisi gị hụchakwa ime ya gị na-abagharị. A sị ka ha gaa legharịtụ anya. Onye cousin ya nwanne ya gbara afọ 10, nwata nwaanyị magburu onwe ya na mma soro onye ya ka ha na-aba ebe a ka ọ na-aba bagide ya were hama jeep ya n'aka ba aka kwabara ya na keke. Mechakwa nke ahụ gbuo ya were akwụkwọ ahịhịa ọhịa ndị nọ ebe a sachie ozu ya. Nwatakịrị gbara afọ 14. Heo! Ụfọdụ ndị nwere obi karịa ekwensu. O nwere ndị nnọọ ekwensu ga na-ahụ ya sị heo aka m na-amụ ọrụ. Ekwensu akpọ ọkụ today taa.
nwatakịrị gbara afọ 10 ahịa bụ Lily Peters. Nne na nna ya na-ese okwu n'ihi na nne ya hapụla nna ya. Ya na nna ya bi. Nna ya na-awụkwa na onye akpụpụla n'ụlọ ọrụ ndị uwe ojii nakwa ụlọ ikpe ọtụtụ oge n'ihi ịṅụ ọgwụ ike nakwa ịṅụ oke mmanya. Ya bụ nna ya anaghị elekọta ya anya nke ọma. Nwatakịrị a ahapụ ụlọ nna ya ụbọchị ahụ sị ka ọ bịa na nke ọnt ya na nke anti ya wụ nwanne nna ya ka ọ bịa lete ha na ọkwa nọnyere ha. Ebe a ka cousin ya sị ka ọ kpọgharịta ya. Ya kpọrọ ya were hama jeep ya kwabara ya na keke kụgbuo ya ọnwụọ. Mana ugbu a anwụchiela ya. A ga-akpụpụ Carson Peters Berger, a ga-akpụpụ ya n'ụlọ ikpe n'abalị ya bụ na a ga-akpụpụ Carson Peters n'ụlọ ikpe n'abalị 24 nke ọnwa Jun afọ a. Nne na nna kwesịrị ịkpachapụ anya kpachapụ n'anya mgbe ọbụla nwa gị na-asị na achọrọ m ịga na nke cousin. Ọtụtụ ịhụla ndị cousin na uncle ọha na-emebikarị emetọsị ụmụaka. Ọha ndị uncle aunt o nwere ọtụtụ ụmụ nwoke anọ na nwatakịrị metọọ ha. Ndị anti aunt ọha nwe ọtụtụ ụmụaka nwaanyị emetọrọ ndị ọnkụ n'ihi na ọ gara ilete ọnkụ. Ọ gara ka ya na cousin. O nwere ndị ọtụtụ n'ime ha nke ndị cousin anaghị etinye aka ebe a, nke ndị cousin ndị cousin echila maka cousin gbuo ndị cousin. Kpachapụ anya wee holiday niile gị sị nwa gị gawa gị nọrọ. Ha na-aga holiday ahụ ya bụ na ị nwere efe soro ha aga. Ya bụ na ị nweghị efe ha gị na ha nọrọ. Ọ dị mma. Carson Peters Berger n'agbanyeghị na anwụchiela gị n'ihi na dịka akụkọ akọrọ na n'ụbọchị nwata nwaanyị a bịakwara njem a bụ n'abalị 24 nke ọnwa Eprel, ya bụ 24th April gara aga ka ọ bịara njem ahụ. Amalite ịchọzi achọ na-asịzi ahụkwa ya. Ọ lọta n'ụlọ nna ya, lọtakwa n'ụlọ nke ọnt ya. Anyị ga mkpesa n'ụlọ ọrụ ndị uwe ojii achọtazi ozi ya na abalị 25 nke ọnwa Eprel, 25th April ka achọtaziri ozi ya. Anwụchiela gị ugbu a. Ndị uwe ojii akparala gị aka. Ha ga-eme gị ihe ha na-eme ndị ọzọ. Ngwa n'agbanyeghị na akparala gị aka nwatakịrị afọ 14 14 years gị mata otu esi arụ arụrụ ala. Ọ ngụ n'ụlọ gị onyonyo ihe ọjọọ ndị a ma katọọnụ iberibe ndị ọ na-ekwesịghị ile. Ngwa sapụrụ ala. Ọwụ USB kọd a ka m ga-apịa gị. Mpịa gị ya ị ga-etipụ Jizọs. Ị ga-etipụrụ Jizọs. Ọ n'ihi na ọsọsọ Jizọs ga-anapụta gị. Ọ ya ga-azọpụta gị pụọ na mmehie gị. Ngwa dezire m azụ gị. Ị na-eti Jizọs. Ị bụ onye Jizọs bụ. Ihe na-eme. Onye ọma m cheta na ị pụrụ izibata ozi na WhatsApp maọbụ kpọọ n'ekwentị. Ya bụrụ na ị chọrọ ka m haziere gị jingle advert bụ kpoo maọbụ ị bụrụ onye MC n'oge mmemme gị, naanị n'akara ekwentị ndị a: 09121590630 maọbụ na 08165349934. N'aha ndị odee niile bụ ndị chịkọtara ma hazie akụkọ ndị a, ka mụ bụ Ọsọndụ Ebuka bụ onye tụgharịrị ma gụpụta ya n'asụsụ Igbo na-ekele gị maka isonyere m. Oji ngaji eri, biko chetakwa onye ji aka. Ka ụgbọghọrọ mịara m ma mịakwara nwunye di m. Ndewonu. Ebere meburule m ndị mmadụ. Ọnụ m ebebuole m ndị mmadụ. Ịma na ebere meburule m ndị mmadụ. Gwọmpịtị